Akwụkwọ nke Job isi nke 35. Elihu kwuru okwu ọzọ wee sị, o ziri ezi n'anya gị na ị sịrị, abụ m onye ezi omume karịa Chineke? N'ihi na ị siwo, gịnị ka ọ bara gị uru, gịnịkwa ka ọ bara m uru ịsachapụ mmehie m? Ya mere, m ga-aza gị na ndị enyi gị, lee anya n'eluigwe wee hụ igwe ojii dị n'elu karịa gị. Ọ bụrụ na ị mehie, gịnị ka ị ga-eme ya? Mgbe mmehie gị dị ọtụtụ, gịnị ka ị ga-eme megide ya? Ọ bụrụ na ị bụ onye ezi omume, gịnị ka ị ga-enye ya, ma ọ bụ gịnị ka ọ na-anata n'aka gị? Ihe ọjọọ gị nwere ike imerụ mmadụ dịka gị ahụ, ebe ezi omume gị nwere ike ịbara nwa mmadụ uru. Ha na-eme ka ọtụtụ ndị a na-emegbu kwaa ákwá, ndị na-eti mkpu n'ihi ime ihe nke dị ike. Ma ọ bụ ọ dịghị onye na-asị, olee ebe Chineke nke kere m nọ? Onye na-abụ abụ n'abalị, onye na-akụzi ihe karịa anụ ọhịa nke ụwa, onye na-enyekwa amamihe karịa ọkụ nke eluigwe. Mgbe ahụ, ha na-eti mkpu n'ihi ime ihe nke ndị ajọ omume, mana ọ zaghị. Chineke anaghị ege ntị n'ihe efu. Onye pụrụ ime ihe niile adịghịkwa echebara ha echiche. Ọ bụ ezie na ị na-asị Chineke, ị gaghị echebara ya echiche, ma ikpe dị n'ihu ya. Tụkwasị ya obi ma ugbu a, n'ihi na iwe ya eletabeghị ya. Ọ bụghịkwa mmebi ahụ nke ukwuu, n'ihi na Job meghere ọnụ ya n'ime akwara ma na-eme ka okwu bawanye na-enweghị ihe ọmụma.